Ndị be anyị ndewo unu. Afa m bụ Iffy. Ana m ekene unu nnọọnụ. Ọ bụ na oge izizi ka ị na-ekili m ebe a, ana m asị gị nnọọ daalụkwanụ. Ke ka ndị be unu mee? Eji m anya na arụ dị onye ọbụla mma. Gịnị na-enye m obi aṅụrị n'izu ụka? Ya mere anyị na-eleta ụbọchị amụrụ nne m, birthday ya. So nsị ka m jiri ohere a gụọ ya okwe. Gịnị ka m ga-eji kene nne m, onye tara afụfụ wee mụọ m? Chukwu biko gọziere m nne m, ezigbo nne m, ezigbo nne m, ezigbo nne m na-amaka. Nne na-asọ ka ofe ọra, ọ bụrụ ofe egusi. Ofe egusi abụrụ ofe masịrị m ọfụma. Afụrụ m ofe onugbu. Achọrọ m ikwu alaikele m because alaikele m bụ englee-igbo. Ofe sọrọ m ụsọ nnukwu bụ ofe ọra na ofe onugbu. Ofe ahụ na-abụ okay. Ezigbo nne m, ana m ekene gị maka ihe niile ị mere m. Let me start again. Nne m bụ ezigbo mmadụ. O nwere ezigbo obiọma. Nne m tara afụfụ mgbe anyị dị n'ụmụaka. Di ya bụ nna m, ọ nwụrụ n'ezigbo oge mgbe m dị arọ ofu. And ịma n'oge anwa n'obodo anyị, ọ bụ na di nwanyị nwụọ, ọ na-adị egwu, ọ na-adị ihe mwute, ọ na-adị difficult. Ọ na-esi ike. Ọ bụ na nwanyị anwa amụtara nwoke, o sikara ike. So nne m amụtara nwoke, ihe siri anyị ike, mana Chineke nyere ya ike na obi ebere. O wee zụọ mụ na ụmụ nwanne m, zụọ ya ọfụma. O zụla ya ọfụma. Anyị jelu ụlọ akwụkwọ. O zụla ya ọfụma, nye anyị. Anyway, just let me leave it that way. Okay, so hi, Jesus Christ. Okay. O onye obi ebere, ọ bụrụ sọsọ fọ anyị nwa, mmadụ niile. Obi ebere ya juru fọ mmadụ niile. Goodness. So birthday ya, anyị na-asị ya congratulations. So biko nụ, ọ bụ na ị nwee ike, o nwee ebe a na-ede ihe in the comments, wish ya happy birthday. Biko nụ gbaalụ englee-igbo m. O nwee ọtụtụ okwu enwere ike ịtụgharị ya n'Igbo. O nwee ezigbo oyi m na-asụ Igbo ọfụma, mana ọ na-alụzi ọlụ, ọ na-adị so busy. So ọ bụ na ọ nọ ebe a kịta, o nyelu m aka, mana ọ nọrọ ebe a. So ihe nchọ ka njili ogele akụ bụ na ọ bụ na inwe nne maọbụ nna dị ndụ, kene Chukwu. Ọ bụ na inwe nne na nna bụ ezigbo mmadụ, kene Chukwu. Echezona ha. Ọ bụ na ibi ebe dị, ọ bụ na ebe ibi tere aka na ebe nne na nna gị bi, ị ga-echeta ha, kpọọ ha na fon, jee fụ ha, tinyekwa ha n'ekpere. Echezona ha, maka mkpụrụ anyị kụrụ tata bụ ihe anyị ga-aghọlụ
in the future. Sorry. Ụmụaka gị na-etokwa ha ma nchezo gị, ka Chineke nyela anyị niile aka ka anyị mee ihe anyị kwesịrị ime. So daalụnụ daalụnụ. Ọ bụ na ụdị vidiyo a masịrị gị, biko thumbs up, nye ya thumbs up. O nwere ihe ndị bekee na-akpọ subscribe. Click subscribe button. Jisi na ike, ọ ga-adị oge ọzọ. Daalụnụ. Bye bye. I was that's one way. Since age we warm, since name we warm, we have to do. If I'm not going to form, to we name. But I did 75 and and we change book and they go to a go get me. Bye bye.